Igbo ndị ebe na-aga ntị ekenekwa m unu. Abịakwa m ọzọ. Nke m ji wee bịa tata bụ maka gịnị? Non-immigrant visa ndị Thai. Non-immigrant visa ndị Thai. Ibe ji ekwu ndị Thai bụ na obodo ndị ọzọ nwekwu non-immigrant visa, maka ndị Thai bụ nke ndị Thai, nke ndị dịle ndị. Non-immigrant visa bụ visa nke a bụ ịbatazi wee nwee ike ịnọ ịbata na embassy, enye gị ya, anabatazi gị na Thailand, esubata gị 3 good months. I wee were 3 months anwa ndị anwa nyere gị that document iji wee nweta non-immigrant fanwa ka ọ dịzịrị ikpokọta dọkụmentị fa ewee mere gị extend. Non-immigrant erika, mana nke eji alụ ọrụ bụ nke ị need work permit. Nke ahụ ị need work permit ọnya bụ nke eji alụ ọrụ, nke a na-akpọ non-immigrant B, non-B, non-immigrant for business. Ọ bụrụ na onye ka ị weta, ife ọ pụtara bụ na gịnị? Na ịbatara na Thai immigration at the point of entrance, then the fire esubata gị 3 months. Ọ na-agụzi bụ that 3 months ndị anwanye gị dọkụmentị ahụ iji wee nweta non-immigrant visa, maka na iwu bụ na onwe ndị kwesịrị inye gị dọkụmentị wee nweta non-immigrant visa. Non-immigrant visa ahụ abụrụ anakọta enweta ya, o nwee ndị nye gị dọkụmentị i wee jee na embassy wee nweta non-immigrant visa, then enyesịrị ana gị ịbatazịa ndị anwanye gị dọkụmentị ahụ ekpotekwa dọkụmentị nke fa wee meere gị extend to 1 year. Ọ bụrụ non-B, ịma na ife ọ pụtara bụ na enye gị work permit, enye gị work permit, emepere gị akaụntụ. Most non-Bs and work permits a na-agakwu with social security, maka ya na-akwụnye tax n'obodo. Ya bụ nke a na-akpọ non-immigrant. Ka esi enweta ya bụ obodo ị na-achọ ịbata bụ Thailand, o nwee institution, either no university or school ị chọrọ ịkụzi, or no company, ma ọ nọ ndị na-azụ afịa, ọ ya enwelele an institution or company ya enye gị that document iji wee nweta non-immigrant visa. Iwetazie anya ịbịazịa exchange elu gị. O nwere ụfọdụ ndị Igbo na-afụ na-eji non-immigrant visa abata mana ọ chọrọ ịgụ akwụkwọ. Nke a bụzi ịdana n'aka ndị agent ka ba were gị mee ife sọfa, maka na ọ bụrụ na ịchọrọ ịgụ akwụkwọ, iwere visa ịgụ akwụkwọ nke a na-akpọ non-ED. Onye nwe bụ visa ịgụ akwụkwọ non-ED. Mana ọ bụzie na ijiri non-immigrant bata, ọ na-esi ike. Ndị immigration na-eme ka anyị mara na ị kwesịrị ịnọ n'ime obodo change non-immigrant with another non-immigrant. Mana ị nwere ike fụkwa ndị agent ya kọtụrụ gị join ale gị ya mgbe ọ setịlụ ọkọsọ ngwere ọsọ. Non-immigrant bụ ịchọ iweta ịpụ outside Thailand wee nweta non-immigrant. Ịchọ ichenji ịpụ outside Thailand wee chenji anya dịka immigration si mee ka anyị malụ. Ya bụ na ọ bụrụ na ime mistake wee weta non-immigrant visa mana ịchọ ịgụ akwụkwọ, ị kwesịrị gị na university gị akarịa amalụ ka esinye gị akwụkwọ ọzọ, ị nọchi ya azụ jee weta non-ED. Nke na university gị akarịa amalụ ka esinyere gị aka ị gaa na neighboring countries jee weta non-ED or tourist, maka tourist visa bụ nwere ike iwelie, you can change it to any non-immigrant. Mana ọ bụrụ non-immigrant, ọ na-esi ike ichenji non-immigrant to another non-immigrant. Ife nji wee sị ka anyị kọwaa ife anụnwa bụ maka na oge ụfọdụ eji m n'aka na ndị be anyị bụ ndị Igbo, ọ bụ na anyị na-eme ife anyị kwesịrị imene, ọ ya na-enyere anyị aka, na-enyekwu aka afụfụ ụfọdụ anyị na-ata ka ọ na-arabinata. Ụfọdụ si na Naijiria na-emetara anyị ọfụma, anyị wee si ebe a wee gbafu aga obodo ọzọ, ka isi wee gbapụgodo Naijiria wee gaa obodo ọzọ, etinyekwa gị n'afụfụ, tinye gị n'oke ịta ikikere eze, tinye gị n'oke ịchọ ego, n'oke ịchọ onye ihe ebite, maka gịnị? Na visa iji wee bata na ọ bụrụ ezigbo visa. Ị na-anya n'efe anụnwa efu types of non-immigrant visa. Non-B is a business visa. Non-O, retirement visa. Non-O, marriage visa. Non-B, investment, nke ndị buzi ego wee na-abata. Long-term resident visa.
etc. Enwere so many non-immigrant, ma nke ndị fada, ma nke ndị missionaries, ma nke ụdị ọbụla, mana ụdị amara n'ala ndị Igbo ụfọdụ na-eji abata kelele bụ non-B. Ọ non-B anwa ka anyị na-ekwu maka ya. Ị ga-eji work permit ma ọ bụrụ na-echenji ya n'ụzọ kwesịrị. Enyesizie gị work permit, of course ya na-akwụ tax, mana nke na-aja njọ bụ na iji non-B chọọ ịgụ akwụkwọ. Ị agụkwa akwụkwọ ma ijide non-B bụ na company echenji gị to non-B, I mean emego gị extend. So ọ bụrụ na iji non-B and eme gị extend, you can use it for anything. Mana problem bụ na onye ji non-ED aya gụrụ akwụkwọ. Onye ji non-ED aya lụrụ ọrụ, akwụkwọ ka ọ kwesịrị ịgụ. Ijiri non-ED, you're supposed to be for school and you're not expected to study. Then, if you're not holding non-B, you are supposed to work. But you can also study while working. You don't have no problem with that. But there's a problem when you have non-ED. Now, so, happens where we talk info for them na some website na nke ndị immigration. So eji n'aka na o nwere ife anyị kwesịrị ịmụta, mana ada ama inwekwa ajụjụ kaba na-arụ ka ịjụ ya na comment section. Enwere m ike ịkọwa ọfụma na that particular section. Enwere m ike ịzakwa ya ọfụma na that particular section. Ife anyị kwụ tata maka gịnị? Non-immigrant visa. Non-immigrant visa nke non-B ka m kọwaa maka ya. Nke non-B anwa bụ nke eji work permit wee na-agbatị. Then nke onye ọbụla makwara nne stress maka ya tata bụ maka gịnị? Non-ED. Nke ọ pụtara bụ na student is a student visa. Ife ọ pụtara bụ na university mere gị accept were document fa niile na ifefa ji wee bụrụ university wee nye gị, i wee bata n'obodo. Ị batazikwa n'obodo fa were ifefa ji wee bụrụ that university na power niile enyere fa iji wee establish that university wee nye gị document, wee were those documents wee gaba n'immigration wee gbatịara gị ya to 1 year. So 2 non-immigrant visa ndị taa ka ndị be anyị na-ejilili abata ebe ndị Igbo most of the time. Non-B, non-ED. Non-B maka ịlụ ọrụ, non-ED maka ịgụ akwụkwọ. Non-B ihe enwe work permit, mekwa gịnị? Nwee social security, na-akwụ tax, inwe ike iji eme ife ọbụla ịchọ ime. Non-ED sọsọ ịgụ akwụkwọ, ị kwesịrị iji non-ED na-alụ ọrụ, ị kwesịrị iji non-ED na-eme ife ọbụla ya enye gị ego. Ndị tais na ọ dị ilegal. Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwa ka anyị si abịa. Anyị bịara taa na-enwe ka anyị kọwaa dịka anyị si wee kwubu mbọsị mbụ maka Thailand tourist visa. Ife o jide mkpa na anyị ekwu maka Thailand tourist visa bụ maka na mụnwa na onwe m bụ na Thailand ka m nọ na-afụ ka ụfọdụ ndị Igbo ibe m si ata afụfụ maka ebe gbasara visa mgbe ọbụla, na-afụkwana nsogbu a na-enwe oge ụfọdụ gbasalụ ndị ejent gbasakwalụ ka ndị be anyị si abịa na-agbatị paspọtụ fa na visa ba. Ebe a bụ nwekwara ka ọ dị ma ọ bụrụ na etinyere ya ọnụ, kata ma na-aya etikwa ọnụ onye ọbụla na-emezi ka o si masị ya, maka na ọ na-ewute. Nke izizi bụ na ọ bụrụ na ịchọ ịbịa na Thailand dịka m si wee kwu na mbụ, enwere different kind of visas. Visa niile na-enwe ọ dị n'ụdị n'ụdị. Enwere nke a na-akpọ tourist visa, nwere nke a na-akpọ non-immigrant and other types of visas. A sị nka m kwuo maka tourist visa maka onye chọọ ịmanụ maka tourist visa. Tourist visa ndị Thai bụ tourist visa nke gosiri na ịbịa n'obodo ịnaba. Akwụkwọ ọzọ, tourist visa ndị Thailand ife o gosiri bụ na ịbịa n'obodo ịnaba, na-ebịa ịnegharị anya, n'ịbịa izu obere ike, o nwere ike ọ bụrụ ofu ọnwa, ọnwa na-abụ. Ka anyị si wee malụ n'ọnwa gara aga, ndị Thai gọọmenti emego ya ka ọ bụrụ 60-day tourist visa. Ya ife ọ pụtara bụ na ịbata enwere ike akụnyere gị 2 months ma 3 months
na that single entry. Mana ọ bụzia na iji nke a na-akpọ multiple Thailand tourist visa, ịma na ife ọ pụtara bụ na ịnọsịa ịya na-eke ya eke, o dipendị ka isi wee nweta ya na embassy. Mana ka m na-akọ maka ndị Igbo, na-akọ maka Naijiria nke dolu m anya. Ọ bụrụ na ị chọrọ ịbịa Thailand wee bụrụ ife ị nweta bụ tourist visa, ife ọzọ kaba arụ mee ma ọ bụrụ na ị chọọ ịnọte aka na Thailand na intention gị abụrụ ka ị naba, ịma na ya kaba arụ wetesie ebe kwesịrị iweta ka ọ wee nyere gị aka ichenji ya bụ visa ma ịbata n'obodo. Kedu ebe abịa kwesịrị iweta? Nke izizi bụ ihe eji your police criminal record. Police criminal record a bụ iwere ya iwee gaa na Abuja ewee endorse ọlụ gị by Foreign Affairs, amazi ka esi eme ya ebe ahụ, iwee were ya wee gbagotezie Thailand. Ka ọ ya abụọ bụ na ịbịa na Thailand wee nwezi ike wee decide ya chọọ na ịchọ ịgụbazi akwụkwọ ka ị wee change this tourist visa into non-immigrant student visa nke a na-akpọ non-ED. Ịma na ife izi ya emezi bụ iwere that police criminal record emere endorse na Nigerian by Foreign Affairs na Abuja, iwee were ya wee gaba na Thailand Foreign Affairs fa wee mee gịnị wee stampụ alụ gị ya. Ife izi ya emegodo bụ na ndị Nigerian Embassy iwelu criminal record ga-abụ iji wee bata na Thailand with tourist visa. That your police criminal record, ndị Foreign Affairs na Nigeria ya mee endorse, iwee were wee bata ebe ịbatazi ebe ozugbo ahụ ịbata, wiki ahụ ịbata asa onye ji tourist visa ka ihe ebido this process. Ịbatazi wee were that endorsed police criminal record wee gaba na Nigerian Embassy na Thailand. Nigerian Embassy na Thailand will also endorse it again, confirming that this police criminal record that has been endorsed by Nigerian Foreign Affairs not the authentic, na ọ bụ ezigbo nke ezigbo ya, na ọ bụrụ nke alụrụ alụ. Iwezielu nke anwa ọ dịgotu endorsement kịta. First endorsement bụ gịnị? Foreign Affairs, Nigerian Foreign Affairs, Ministry of Foreign Affairs na Abuja. Second endorsement bụ gịnị? Nigerian Embassy na Thailand. Then third endorsement ya bụ na ihe eweli etu ahụ wee gaa na Thai Foreign Affairs also emekwa ga endorse. Once family ga endorse, ife ọ pụtara bụ na-enweta gị ikike, inwego authority, inwego the power, onwezie university nabata gị o wee nwezi ike ikpokonye gị dọkụmentị niile wee gaa na Thai Immigration Center wee nwee ike ichange this tourist visa ka ọ bụzialụ gịnị? Non-ED visa ndị Thai. Eji m n'aka na unu ghọtara ife ahụ kịta. Ọ bụrụ na ghọtara ka m kwuo onye ọzọ ka m chịkọta ya ọnụ. Asịrị m na ọ bụrụ na ị chọrọ ịbịa n'obodo wee nọte aka n'obodo Thailand, na visa ị kwesịrị iji wee bịa abụrụ tourist visa. Mana ọ bụrụ na tourist visa ka ị mesizi wee weta nọ nke lụrụ gị aka, na ife izi ya eme bụ ịga na Nigerian Foreign Affairs, Ministry of Foreign Affairs na Abuja, were ya police criminal record ka fa mee gị endorse inside that your police criminal record. Ọ bụzie na-eme enye endorse, ime gịnị? Iwe were ya wee batawazịa na Thailand. Ịbatasịzịa na Thailand, kedu ife ọzọ kwesịrị ime? According to the regulations, iwekwalụ that police criminal record gị, which has already been endorsed by Nigerian Ministry of Foreign Affairs. Then iweziele gaa na Nigerian Embassy na Bangkok, Thailand. Nigerian Embassy na Bangkok, Thailand will endorse it again. With these two endorsements, iwe weziele wee gabazia na Thai Foreign Affairs. Ndị be anyị, ọ na Thai Foreign Affairs ka ha bụ imesizi enye endorse, ọ dị ịtọ, 3 endorsements na ịmazia n'inogolu n'ọkwa
ịtọnụ ya tourist visa to student visa ma ọ bụrụ na ị chọrọ ịba skuul. Onye ọbụla gwazie gị ife ọzọ rapụ ife ndị a, ọ bụrụ ka o si kwesị. Ndị Tai ekwu gị ya mgbe ọbụla, ndị Tai akọwa gị ya mgbe ọbụla, and edere ya ede. Ọ bụkwa na ị gaa na immigration office ọ ya enye gị na gwa gị etu ahụ. Ị gaa na Tai immigration website ọ ya agwakwa gị isiokwu wee bụrụ na ọ ya adị mma ka onye Igbo ibe m bata n'obodo a bata n'ụdị dị mma. Ịbatakwue n'ụdị dị mma, ọ bụgodo na ị batara n'ụdị dị mma, idozie anya n'ụdị kwesịrị ọ ibe kwesịrị ekwesị ka ọ bụ, maka na ọ ya enyere gị aka njem ahụ ị chọrọ ije ka ọ nwee n'ife ijetenị ya nene. Maka na mmadụ ijesịnị tụfuo nnukwu ego na Abuja ebe ọ na-enweta tourist visa bịakwa obodo a na-etufu ego, ịfụrọzi na onwe ka ọ dị. O nwekwa ndị ejenti na-enye aka mana ị emeli ya onwe gị without ijekwula onye ejenti ọbụla. Ị wetara now these documents, biko buru ya gaba na yunivasiti anwa ya anabata gị. Yunivasiti anwa ya anabata gị, enyezie gị aka, nyezie gị dọkụmentị. In the process, ọ bụrụ na ogbu oge yunivasiti enyekwu gị dọkụmentị, gaa na Nigerian Embassy extend the other tourist visa wee continue the process. Even jiwasị ka m kwuo maka tourist visa tata, ekwubugo m mbọsị izizi wee sị ka eme ka ndị Igbo ibe m makwala, ndị chọrọ ịmanụ, maka na ọ bụrụ iwu. O nwere ndị ya bụ ịgwasịgodufe eziokwu baralụ nke sọlụfa. Maka ndị chọrọ ịmanụ ọ ka esi atọ ọnụ Tai tourist visa nke tata, enwezikwa ike apụta echi ọ bụ na ife niile echenjigo, mana ọkara chenji nke taa na-ekwu ife a. Mana ebe ọ na-akara chenji nke taa na-ekwu ife a, etu a ka esi eme ya. Ị gaa na Thailand immigration website, ị afụkwa ya akọwali ọfụma ebe ahụ. Ị gakwa na other universities website, ị afụkwa ya akọwali ọfụma ebe ahụ. Mmadụ ekwesịrị, ndị ejenti ekwesịrị na gị ego, kwesịrị imeli onwe gị. Ego ahụ ị enye ejenti were ya kwụọ ụgwọ akwụkwọ, emelụ gị ife niile a. Ọ gụsịkwanụ ka ọra n'ọnụ maka Tai tourist visa. Daalụkwanụ. Ba kwesịrị ịmanụ. Ada ama onwe onye nwere ajụjụ, kaba na-arụ ka ị jụọ m ajụjụ anwa na comment section. Ị jụrụ anya ya, mma enye gị ansa ka o si kwesị. Maka gịnị? Mụnwa na-ekwu ife anụnwa anọgo m Thailand 22 years. Mụnwa na-ekwu ife anụnwa ahandugo m visa issues na university ebe m na-alụ. Anakọtara nkwuba okwu na-edoro m anya, mana ife dịkwa iche na nke ife ọbụla m na-eme bụ na ọ bụ ife kwesịrị ịchọ ime ife visa gị, aya eme ya ọ dị professional, aya eme ya ọ dị gịnị legal and valid. Maka na mmadụ nwere ike nweta visa mana visa ya process o ji nweta visa ya adịrọ valid. Achịkọta kụnyere gị visa, o nwere mgbe ọ ya bụ ọdalue ọkọsọ ngwere ọsọ. Ya ife nji ekwu bụ na m na-ekwu ife dolu m anya ka ọ ya abụọ bụ na ndị chọrọnị, maka na onwe ndị na-achọrọnị, ndị ọbụla chọrọ ime ife dị mma folo etu kwesịrịnụ, ọ etu a nsokwu ya ka o si dị. Maka anakọtara nkwube ọ na Tai immigration website ka njelu wee nwetasị ife ụfọdụ, gakwa na some websites ebe e kwuru maka Tai visa, ebe a ka njekwa wee wetasịkwa okwu ụfọdụ ngwala ụnụ. So eji m n'aka na ọ bụrụ na ọ gbagoju gị anya, biko jụọ ajụjụ na comment section. Igbo onye ọbụla na-ege ntị, ekene m na abịakwanụ m ọzọ dịka anyị si wee kwu na ọgwụ ụfọdụ anyị na-akọkwa maka ibe gbasara visa nke ndị Thailand, maka na ndị Igbo nọkwu na Thailand karịrị akarị. Anyị ekwubugo maka tourist visa, ka esi enweta tourist visa, etu ọ ya bụ ime ife gbasara tourist visa, ibe ị kwesịrị iji n'aka, and etu isi wee kwesị iweta ya n'ụdị kwesịrịnụ. Mbọsị gara aga anyị kọrọ maka non-immigrant bill nke eji alụ ọrụ. Tata anyị eneba anya na non-immigrant ED nke mmụọ akwụkwọ. Ndị Thailand dịka anyị si wee kwu na mbụ nwelu non-immigrant n'ụdị dị iche iche, mana nke anyị ekwuta ada maka nke nwata akwụkwọ. Inweta ya ife ọpụta bụ na na-abịa n'obodo ịgụ akwụkwọ,
ma ọ bụ na-enwe ife dịka vocational or technical or diplomatic or any form of conferences ebiala ị na-abịa maka ife ọbụla dị related maka education, ife ọbụla dị related maka ife a na-agụ agụ, ife mmụta, learning, onye ka ndị Thai si non-immigrant ED. Ọ bụrụ na ị chọrọ non-immigrant ED ka anyị si enweta ya, nke izi bụ of course ihe eji na paspọtụ gị, weta foto ị kwesịrị ise opeke mpe ya bụrụ ọnwa ise gara aga, iwe wetazie dọkụmentị igosile na ị nwere enough money. Ọ bụzi a na-ebiara ịgụ akwụkwọ ma ọ bụ na-abịa conference, the university abịa na-abịa ego ọ conference abịa na-abịa maka ya, fa ya edenye gị akwụkwọ. Ka fa na-edenye akwụkwọ, fa kwesịkwa iweta akwụkwọ nke gosi na fa nọ n'authority, na fa bụ authority, na ndị gọọmenti nyere ikike iji wee mee ụdị ife a. Onye ya saịn ya bụ akwụkwọ kwa eji wee mee gị invite, ọ saịn si ya o mee gịnị, a na-etikwu ID kaadị onye ahụ dịka ndị Thai si wee debe ya, maka na ka o si wee dị na befa. Ịchịkọtazi afa ncha wee jezie na Thai embassy, ife ya eweta bụ gịnị, 3 months visa, ED visa. Abịa ya esunyere gị 3 months, ọgwụ vele ọ na-abụ single, enyezie gị 3 months mgbe ọbụla ị batazi n'obodo. 3 months mean na enwe ike nọ na be nna gị, ụdị ala anyị nọ na be anyị bụ Nigeria, enwe ike na ọ nọ Nigeria 3 months after ka ị nwetasịrị visa, enye gị permission ka ị wee nwee ike ịnọ between 3 months. 3 months anyị nọ na be anyị, either na-epụ ozugbo ị nwetara visa ọ n'ihi na kwakọ etu esi akwakọ before iwepụkwa, mana ị akaba ahụ dịchọ na ọ karịrị 3 months. Ịbatazikwa na be ndị Thai fame gịnị, fakụnyekwele gị nke a na-akpọkwa 3 months bụ immigration na point of entrance, akụnyele gị 3 months. 3 months nke a bụ gozi ya ọ mgbe abụ ka university ma ọ bụ any educational institution nyelụ gị ya bụ visa nwezili ike inyefe iweta dọkụmentị ihe eji wee gabazi na embassy, na Thai immigration, wee nwee ike inweta ife a na-akpọ 1 year student visa. Mana elozikwana nke anyị ji wee bụrụ ndị Naijiria na ebe anyị na-adị iche, maka na ịbụrụ anyị Naijiria asị gị requirement, elozikwana na ịchịkọtasị ife niile dịka o si wee dị na Thai embassy website. O nwee ife dị ezigbo mkpa ihe etinye nke a na-akpọ NDLEA certificate, drug clearance certificate. Ọ bụkwala Nigerian passport, ihe ewetakwa ya police criminal record. Ọ bụzikwa na nwere onye na-sponsor gị, ị kwesịkwa igosi onye na-sponsor gị, gosi ife ọ na-alụ. Ọgwụ ụfọdụ enwere ike asị na ya etinye CAC ma ọ bụ na onye a na-eme business. Ịma na ife gbasara visa abụrụ onye chọọ onwere visa, na ife gbasara visa depende na onye na-enye gị visa. Ndị Thai submit dọkụmentị gị, faya echekwa nnebu anya ọfụma, mmadụ ma nwee ife ọzọ anyị asị gị ndị weta. Nke ọbụla asị gị weta, ị kwesịrị iweta wee nyefe, maka na nke ka ọ dị mkpa. Mana nwere ife new Thai gọọmenti bidozi kịta njiwa sị ka nkọwa ọzọ, nkọwa ọfụma maka student visa. Elozikwana na student visa na iweta ya na a na-alụrụ ọrụ, mana abịa na nke tata anụ maka anyị si wee malụ, Thai gọọmenti nwezili nke fa kpọzili si non-ED plus. Non-ED plus kedu ife ọpụta? Ife ọpụta bụ non-ED plus nke ndị Thai wetazi tata bụ na ọ bụrụ na ịbụrụ a student gụsịa akwụkwọ n'ime gịnị, n'inwe ike ka nọrụ n'obodo for 1 good year wee chọọ ọrụ ya. Ife ọpụta bụ na ọ bụrụ na you are a graduating student, n'ịka ya eme visa ga apply, you can still apply for 1 more year according to this new regulation ewetara ọfụ bidoro ọfụ last month. Ya bụ na nwata akwụkwọ ọbụla nọ n'ezigbo ụlọ akwụkwọ
akwụnyela visa ka esi akwụnya. Ndị Thai bidoziri nke a na-akpọ non-ED plus. Ife makwa mma na non-ED plus a bụkwa gịnị? A na-akọwakwa dịka esi wee mee ka anyị malụ n'ime this non-ED plus na ị kwesịrịzi ịga na apply for re-entry. Re-entry permit bụ nke mmụ akwụkwọ onye ọbụla bụ a foreigner bụ ịchọ ịpụ ime gịnị ịkwụọ ụgwọ re-entry permit. So this non-ED plus ị na-anya na passport gị ma ọbụla ịbụ nwata akwụkwọ ị wee gaa extension of your visa, ị wee chọpụta wee fụ na ndị Thai immigration na ife akụnyere gị bụ non-ED plus. Kedu benefit ya? Number one, benefit ya bụ gịnị? Na ị kwesịrịzi ịga na apply for re-entry permit. Kedu ife bụ re-entry permit? Re-entry permit bụ ife authority ndị Thai na-enye ndị foreigners inwesị visa akụnyere gị ka ị wee nwee ike ịnachieta azụ. Mana ọ bụrụ na ị bụzi student nweta this non-ED plus, ife ọ pụtara bụ na ị nidrozi ịga na Thai immigration for re-entry permit ma ị chọọ ịpụ na country. Ya bụ na ọ bụ ife magburu onwe ya nke anyị maara tata. Ụmụ akwụkwọ nwekwara idea maka nke anụ kwesịrị ịga na-enwe aṅụrị maka na ife ọ pụtara bụ na as a student you don't need to be spending money unnecessary. Look at how it is put in English here. The benefits of non-ED plus. Thai immigration, apply for a new type of visa. If you have change your student visa na Thailand. Before the Thai government approve, open non-ED, it was change in Thailand. It was outside Thailand. You're supposed to live outside Thailand in order to change non-ED before. Mana the Thai go that particular regulation, immigration regulation, which means if you are with non-ED plus, if you have need change here inside Thailand, more when the negolo, more when the nabatagi, it will change that visa to non-B. Yeah, but the benefit in a non-ED plus, and the Thai Number one, exempted from re-entry permit. During the course of study, foreign students in bachelor degree level or higher can depart and re-enter Thailand without the need for re-entry permit. Nyapo number one benefit. Ikwesrozi ije request for re-entry measure in a benna gina shieta monwebe shoy po na shieta so no mablonwe ifo ju ede panaye ko wa makia makagene ka ande ba malo ejire ege mia maka mo ni asige no agent na legego eju wa gina ED plus automatically if you belong to any particular university and you are going for your extension, automatically the immigration will give you non-ED if you are qualified for that. And that non-ED extension, immigration will put it in your passport, non-ED plus. Another part of it, extended stay, also known extension of stay. Universities, institutions will submit the visa extension application on behalf of the students. On behalf of the student, we can believe what student we call Nigerian immigration, we university. I should put a document in a submit here. We can Obolo na equasileno na Thai immigration where phone and the extension. But I didn't need the photo. Money for Deka is where make an extended stay for graduated students. Foreign students are allowed to extend the stay in Thailand for 1 year after graduating to seek employment, travel, or participate in other activities and are eligible to apply for a new type of visa in Thailand if employed. Ibonjama again to all them banana kowalefa because only what our way ma. Gwakuya and if any the Thai changing, he need the agent to do that. So long as a student, university when you get document, you can extend your visa. Automatically, Thai immigration will give you what they called of recent non-ED plus. Meaning, unlike before, you don't need re-entry. Once you decide to go back to your country, go and come back.
Once you decide to go to another country, if you have the visa for that particular country, you can go and come back. Unlike before, initially you have to go back to immigration to be given the permit, which they call re-entry permit. With this non-EED plus, it is no longer allowed. You are automatically allowed to leave the country and come back. Again, talk with Maka Thai visa related to student visa, which it is called non-EED visa. August Quack or a non Makandi Sholo Emano, Makandi Sholi so Uzo Demma, Makandi Sholo Ebatano Bodo, follow a visa way to question. Obro, a question agent now, no give a visa. A question university and a document. A document, but ya aliki moblun can buy na they can buy a but is there na stamp immigration in this shop refers to gather non-ED plus visa at the current situation. Thank you very much.